ka anyị jee n'obi o, ka anyị jee n'obi ọgaranya, ka anyị jee n'obi ọgaranya, ka anyị marụ mbe na abụ nke bụ oke, ka anyị jee n'obi ọgaranya. Choi, obi Ezenwaka, obi ọgaranya, obi Ezenwaka ebe ihe ọma niile na-eme, ebe anyị nwere ebu nwee mfụ, onweghị anyị enweghị Ezenwaka. Ịchọ dimkpa ọ na, ịchọ ndị agbọghọ ọ na, ịchọ obere ụmụaka ọ na, ịchọ obere ochie nnukwu mmadụ ọ nọ ya, onweghị anyị enweghị. Agwa m na obi Ezenwaka bụ obi ọgaranya, obi dike. Anyị nwere ebu nwee mfụ, ịghọtago. Ọ bụrụ na n'anya kịta ị ga-afụ ewu one of my brother kpụ n'aka. Agwa m na mma n'ụlọ na ụmụnne m na around ihe ọma niile na-eme. Abụ ndị mmemme, ndị oriri, ha nwere ngabasị mara ife alụrụ, ha eribegbuora bifo mbata sef. So mbatakwa nke a na-egbufukwa nke a isi na ifo ka anọ na-akpọche ndị mbata ka nkụ anụ ha na ụmụnne m na-ara ndị ọbụla eju, ndị agbata obi eju. Onwe ndị agha ha anabata o, anyị na-anabata ndị ọbụla sofa n'ime ihe ọjọọ. Onye agha ha achụ mmadụ, ịbịa na be anyị nwe ihe adịghọ, a na-eri na-aṅụ, mana ga-asọkwa n'aka ana. Ịsụ aka ana nke gị gboo, ahịa discriminate. Anyị na-anabata onye ọbụla, anyị na-emepụta onye ọbụla asị nwanne, mana ga-emekwana mmekasị. Ọ bụrụ na ị na-anya ebe ifugoro nke ha mere sins, anyị eji ụgwọ isi ndị a ndị ha gbugoro bifo mbata ife wepụwekwa nke isi. Ịghọrago. Nke a bụkwa one of my brother, ọ na-ekpe, ọ na-aga ọfụma ka ọtụtụ ejegogodo ọfụ n'obi wee kpọkuo ndị mbụ na ndị egede wee yọọ ha ihe anyị chọrọ na ihe ọbụla ha ọ na-emezu. Ịghọtago. Okorobịa Igbo obi ọgaranya n'elu dike. Ei, afọ dị mma fugoro gị ndị ogene dị Ezenwaka dike. O mere ka o kwuru ife abụ dundu, onye a na-ekwu nwere ife ọ na-eme. So obibe anyị bụ obi ọgaranya. Ịghọtago. Emume ebe a ada dị ọra, ezigbote ada bara, ada anọsị, ada nwa onye ọgaranya. Nke a bụ nwanne na awalazụ ọkpụrụ ọkarịsị ọmaka isi n'anya na obi ebe a. Ndị mbata ka nkụ, ụmụnne m nọ na ya, ndị agbata obi, awa n'izi, ma ndị bịara itu afa Ụmụdiana aka nkụ. So anyị na-emekọsị ihe ọnụ, ụmụ Ezenwaka na-emekọsị ihe ọnụ n'ọdịbara gboo. Anyị aha akpa oke, anyị na-anabata onye ọbụla. A na-esi, a na-eri, a na-enwe aṅụrị. Oke na-enu m ebe a nọ, nke a bụ nke egbugoro egbu bifo ka m na-esewarịta ogene dị. Agwa m na nnara ụlọ ije mee enjoy ahụ ka m nọ n'ime kịta na-eri na-aṅụ. Nwe ihe ahịa adịghọ na nwunye my brother ọ sị m bịa mụ sewa ya, nsị ngọbịa sewarụkwa my wife na irikọsị ka mma, emekọrịta ụmụnne ka mma. Anyị aha akpaso ndị nwunye anyị oke, anyị na-afụ ha n'anya. Onye ọsọkwa oge bụrụ ịrakwa ka ha si wee like anyị nwụbụ ndị di ha. So anyị na-eme ọfụma, anyị na-eme nwanne ọfụma. Ụmụ Ezenwaka na-eme nwanne. Enweghị onye ya asị na onye na onye a pụrụ n'afọ. Ife onye iche na onye na onye a pụrụ n'afọ, nwe onye na-eche ife nwanne m nwoke, one of my cousin, ọ na-egosi ụlọ anụ anyị gburu, ntarịkọ na ngwọrịkọ. Ọhịa anyị nọ n'obi Ezenwaka eme. Ọ bụ taa ka ọ dịbara gboo, a na-enwe aṅụrị, ụmụazị a na-agbagharị, riri ka o si sọgụ, ṅụrụ ka o si sọgụ, nwee ebe aṅụrị. Anyị bụ ndị aṅụrị. Ị chọrọ inwe aṅụrị, ịbịa be Ezenwaka bịa nwere aṅụrị. Onwe ihe adịghọ ebe ahụ. Ịghọrago. Ịchọkwa awere, maka na nna anyị gwọrọ awere, and awere aha ka dị. Uru ehi maọbụ egburu maọbụ ewu ma ọkụkọ bịa n'obi ka egbufuru gị ya na ọkụkọ. Nwanne iburu ike, ọ bụghị ile. Awere dịbara ugbo, ndị ọka dịkwa kịta.
ị chọrọ gị nwa bụ onye mba bịagodi kpụrụ anything bịa n'obi ka egbupụrụ gị ya, iburu ike dị egwu. Ị ghọtago? Ọ dịbara gboo, ọ bịa ya dị na-aga. So anyị bụ ndị aṅụrị, ndị oriri. Nyenụ nke ọnụ na wine ogene dị libe oriri n'ịma oriri eri. Okay, nyenụ nke a bụ nke agwọgoriri agwọ, isi ewu agwọrọ agwọ. Anyị rikwa erichirikwa, anyị na-enwesa aṅụrị. Ụmụ Ezenwaka bụ ndị aṅụrị, ndị olili, ndị mmemme ga na-eme. Ọgbanje na-agba steeti n'obi Ezenwaka. Onwelo ife ọbụla ị chọrọ ọ dị ya. Anyị nwere ebu nwee mfu.